Okay, down ndị be anyị ebekwana nka si abịa n'ụbọchị tata. Obi adịrọ m mma na nke ikpeazụ obi adịrọ m mma because of ihe na-eme n'obodo. Obodo na-enye daw everywhere the people na-eti mkpu na-eti mkpu obodo adịrọ mma. Mgbe na-asị kedu ndị akpọmasị akpọrọ ndị Igbo. Akpọmasị ya adịgo too much. Ọ dị too much taa. Onye ọbụla nọ na Naịjirịa na bụrụ onye Igbo akpọrọ onye Igbo asị. Ọ bụrụ ka chọrọ ka onye Igbo nọ, chọrọ ka onye Igbo dị. Majọ ndị Igbo bụ nsogbu obodo a. Ndị Igbo bụ na fuel gala ọnụ. Ndị Igbo bụ na nne adịrọ. Ndị Igbo bụ na esi ike. Ndị Igbo bụ na oshi dị. Ndị Igbo bụ na kidnapper ju ebe niile. Ndị Igbo kọsụlụ ya. Anyị nụkwuru n'ọchịchị kasị na anyị n'ọchịchị na anyị nwa na-achị na anyị ma ihe nne ji wegala ọnụ. Kedu ihe ndị Igbo ma eji kpọọ ha ndị asị ya? The hatred is becoming too much. What is our offense? Offense anyị bụ na anyị bụ onye Igbo. And remember what I said in my previous video that Igbo bụ we are the sort of this nation. You try to know what isi ga-atọ ụtọ. You try to know ihe ọbụla isi ga-adị useless and tasteless. So whether they take it or leave it, we are the sort of this nation. Onye ahụ bụ nsogbu ha. Kedu ife anyị mere? Ebe na TikTok Igbo sikwa Igbo asịrọ, ebe na Igbo sikwa Igbo asịrọ, America now, Canada na ọ na-ewuzi okporo Igbo asị too much. Germany akpọrọ Igbo. Kedu ife anyị mere? Anyị mee gịnị? Kedu problem ndị Igbo creative because na ha bụ ndị Igbo? Ka ihe bụ ka offense anyị committee maka na anyị bụ ndị Igbo. Can somebody open up and tell us? Ndị mmadụ gwa na anyị na ọ bụrụ na ada achọzi anyị n'obodo a rapụ anyị ka anyị gabala onwe anyị. Yes, so from reason why anyị ga-eji na okporo Igbo n'ọnụ ihe niile Igbo sikwa Igbo anọrọ n'ọchịchị. President of this nation abụrụ onye Igbo, Vice President abụrụ onye Igbo, Senate President abụrụ onye Igbo, Chief Speaker of the House abụrụ onye Igbo, Chief Justice of the Federation abụrụ onye Igbo. So kedu ihe anyị mere? Why Igbo sikwa Igbo asịrọ Igbo? Everybody Igbo si Igbo asịrọ. Onye Yoruba aka n'ọsịrị Igbo, onye Yoruba aka n'Igbo. Igbo bụ their problem. Kedu ife anyị mere? They know that now without us they can't survive. If not, open not their possible. Why can't they leave us to go? They should allow us to go. That's why I can't draw possible. That is why Igbo sikwa Igbo asịrọ Igbo sikwa Igbo asịrọ Igbo asịrọ ebe niile. Kedu ihe bụ our offense? Ịbịa n'iru akwụkwọ Igbo, ịbịa na TikTok Igbo, ịbịa na Instagram Igbo, ịbịa na YouTube Igbo, Igbo sikwa Igbo asịrọ. Kedu ife anyị mere? What is our offense? Kedu ga-agwa ya our offense? Kedu ga-agwa ya offense anyị commit? Nobody. Ha gasị gị Igbo mee ka kedu ihe onye Igbo mee? Ha ji gwa ọgwụ ego, o ji buo nke o ji mee. Kedu ife onye Igbo ma onye ọzọ na-emebe? Kedu ife onye Igbo ma onye ugwu na-emebe? Kedu ife onye Igbo bụ onye ofe mmanụ na-emebe? Kedu ife onye Igbo ma onye edosi na-emebe? Nwaanyị nke Igbo ji dị iche. Anyị kpọm asị because na akpọla anyị asị. Maka na anyị bụ ndị isi ọma. Yes, maka na anyị bụ ndị isi ọma ya mere akpọmasị ejide. Anyị bụ ndị Chukwu goziri agozi. Anyị bụ ndị Chukwu tere mmanụ. Anyị bụ ndị Chukwu binyere elu. Na mere akpọmasị niile ajide. Nwere ihe ọzọ. If not, gwa m ihe onye Igbo mere eji kpọọ ya asị ya. Maka sị ka ntinye ọnụ n'ụbọchị na tina adịgo too much. Anyị nwabụ ụmụnne anyị bụ ndị Igbo ka ebido kịta na ọkpakọba nwaanyị ọnụ. Nwa na-akpọla ya asị. Nwanụ na-akpọla ya asị. Na ọmata ihe ọbụla ime n'obodo akpọ gasị. Mara ma n'iru bọmte n'azụ ka ọ bụ. Ihe ọbụla mere n'emecha a ga-eli elicha ga akpọkpọ gị ya achọghị ịkpọ gị. O nwere nwanne anyị nwoke gwuru egwu Felix Ndukwe. Iwecha ihe niile jenye ndị ilo ga-elicha ya akpọkpọ gị onye ọgwụ ego. Oge ji ebe na eji ochi. Yes, ezi akpọgo gị asị. So ihe chọrọ ihe ga-asịzi nye nkịta ajọ afa ka ihe egbuo ya. Ụfọdụ ife onye Igbo mere dị mma. Ihe ọbụla ime emekwa. As far as Igbo onye Igbo ọ dịrọ mma. That is what is happening today in Nigeria. They hate us with passion. The most hated tribe in this country is Igbo. For no reason. Verify me, Amaron. Go and verify it. About only Igbo asịkalịa ihe niile. Ihe ya mere Amaron. I don't know. Maka na Chukwu bless ya. Onye niile na-eme n'obodo a sị ha na-aga n'iru. Mkpagbu niile na-akpagbu ha na-aga n'iru. Onye niile mere na Biafra nwụsị ha na-aga n'iru. Onye bụ offense ya commit. Na chere aka ahụ duru Biafra wụ beta ya nwụrọzi. Onye was our offense. So for that, I ga-emegide ya make sure na agbula. You can't kill them. You can't kill the race. Igbo race is too big for you to kill. You can't terminate them. You can't buy them. You can never. So we have to be careful as Igbo people. Because Obama said it too much. Okwana kansi kan kwena tata. Nasiano.